na nwa ya tụrụ ime ugboro na-abụ ọnkụlụ gị wepụsie enye na ọnkụlụ gị abịago kpụọ alụ wite nwa ya ọsị akpụọ nwa ya alụ so ndị be nna nna gị amasịgolo ndị be nna gị niile masị sọsọ mụnwa bụ di gị bụ onye amara ọsị na asị na ka emesizie ife niile ka e wee bịa ka gwasị anya na adụ sọrị na ya mara ka o si arị ya atụ na ọnya ma na ya gwara ya wee sị ka emesizie ife niile ka e wee gwasị anya ọsị m nne alagbụ ya ya wee bi na eweje wele polisi wee kpụrụ dị ọnkụl wee kpọchie ndị ụmụnne ya nwanne bụ ndị be papịa ma ndị be nne ya wee gbakọọ wee bịa na-ahụ ya wee sị ha na ya mara ebe a ga-ebido wee gbaghalịba unu na ewu nọ n'ụlọ wee mụọ n'ọgbịrị ebe okenye nọ so nwa m ka unu ji wee mebe ihe niile a mesisie onukwu nwunye m wee bịa kọọrọ unu ajụrụ ya ma ọ gwakwala papa nwa ya unu ajụrụ ya anya unu ajụrụ ya wee kpụọ alụ n'isi nwa ya na unu amara m ya na-aka ụka na unu amara m ya aseptụkwa anụ afọ niile unu kwụsịrị kedu maka famili nke ọ na-afe kwesịrị ịkpụ alụ ọ na-afe kwesịrị ikpocha obodo ọ sị n'ọnya ka a na-agwazi akịta na fasị kafa mee ife niile dị n'isi kafa wee daa anya obi na ọnya kwana kafa ji wee mebie na-agwaghị ya ọ sị m na ife a na-ayọrọ ya biko niile ya sị na ya ga-atụ dịga anyị nga ịdakpo under age ọtara na nwatakịrị ya ọ sị m na ikekwula ụtọwa ya na-eche ihe a ya na-eche ihe anya chere egbogo onye chere egbodo chee n'etiti na abụ kedu ụdị mkparị bụ ihe a dị mkpadokia na nwaanyị a bi ya na-achụ asị nwoke na-apụ na-abata na-achụ ewegwelu nwa ya wee kpụba alụ kwụsịa laba nwa ya lasịa ụwa niile amasịgoro ya bụ nna ya mara ya wee kafayọsịarịa biko onye asa ha na ya kwere wee sị nwunye ngwa palụ ngwongwo ịpalụ ngwongwo na-abịa nna ya iluo yọba ha biko maka nọmba 1 fanwa ka trọst nọmba 2 adọrọ m mma ka agwa m nọmba 3 gị gwa bụ nwaanyị tekisie decision before wee gwa di gị unu kwụsị alụ doziche famili unu wee bịa kalụtụ famili nke ya amamihe anụnwa kịta o so na nsogbu ya na-enwe na biznes unu amanye enyogo nwa na otu nsogbu na biznes ya wanyị na ụlọ agwara ya asị nwunye ya na-abịa ha nwunye wee na-abịa ha na-agba nje bịa na-ayị anya gbaghara a na-asị n'ọkwana ka ada anya obi na ọ bụ na agwara ya mgbe afọ ọdụ n'ọkọlọkọ na o nwere ike were iwe mebie ife ma wee sị kafa mkposi alụ klinsichaa nwatakịrị ka ọ dụkwa klin bifo ha wee gwu ya o sikwa nka ọ pụọ nke anya wee sị ha so na nna enwere pozishọn na ndụ unu nna enwere pozishọn na ndụ unu maka na nna unu lụrụ nwaanyị ịtọ ka ịnọ maka ya nwoke nwere pozishọn na ndụ unu ji wee duru adị ya nwaanyị wee pitọba fọtọlesịa wee bịa kọbalị ya na ya ma forgive na ya anọsigo wee na-agba nje bịa na-ayị ya ndị mmadụ na-asị ụfọdụ na-asị na ọkwanụ respekt ka nwunye ya nyere na o nwekwe n'ike mebie ife ma ọ bụrụ na a gwara ya ya hapụke n'efe anwa ka ọ bụrụ ife taa n'abalị na fa akpụsịgo alụ o nwezi ife o nwere ike ime o jezie eme na nwunye fụkwana ya n'anya ndị be ha na-asị na nwunye emere alụ na nwunye emegodere alụ sef banye idulu nwa die ọnwa ya na die je mesie all distance weta ata agwaghị die na nwaanyị afọ abụrụ mmadụ na sọsọ chukwu ma ife ozogolu die na ụdị nwaanyị ha dọrọ mmụọ ọnụ na izogodolu di gị about yourself ka maka about ụmụaka na o metere ya abịa na ahụ ya ọ sị m nne na ife a ji wepụta ebe nwoke ajụọ ndị mmadụ ihe a nwunye emere ọdụmma ka hapụzikene ife ọnkụlụ mere na kedu onye ya ga-aka na-ewosi iwo ọ nwunye ka ọnkụl na ha na-ayọzikwa ya ayọkatị ya na-ekwego ha nkwa na ya ga-ama ihe ya ma ike release the ọnkụl ka a ghara ipresibe charges maka na ya na-agụrụ nwunye nwa ya maka na ya kwa afasa ha na unu mee nke ndị ji ego because na ọnkụl ka ya wee jide ego ya tụọ ya na-alụ nsị fat ya tụọ the whole family niile na-alụ nsị maka ihe unu ji nwa ya wee mee na unu enwere right iji nwa ya kpọọ alụ na-agwaghị ya na unu enwere right ime anything ọbụla unu mere na-agwaghị ya after that na nwunye unu ga-anụbagodu nwunye ebe ọ bụgodu na nwunye na-eso isi n'ọkụ na ọ mara ife na ọ na-enunu na-eyiye ka ọ bịa gwa unu nwa bụ okenye gị nwa bụ papa ya na ị kwesịrị isi ya mba na ama nye di gị aka n'isi na ya agwa di gị but no idukwere ya na be nna gị still unu ha mara na unu ga-abụ ya
which means no ife unu si ka onye ka a na-eri na amara position ya na this marriage. Biko unu gwe ya ịbịa si wee dọrọ nkụ ihe nwunye mere ọmaka nye kwesịrị release this guy onye kwesịrị ipress charges ma just release enye tukpo di alụ nsị hai na ụfọdụ ụmụ nwaanyị abụkwa na ọtachala ọka bụ oke nne kedu ka mkpụrụ obi si wee kpọchie goi hapụ nwoke gị na ya na-abụ bi n'ụlọ. It's not like na gị nwa mere ife a nọ ife emere obere nwa ịmadụ under age ịgwarọ di gị wee duru nwa gị jee kpụọ ọnya alụ menye nta menye nke tụọ ọnya aja agbụ ya ọtọ mee nne ya mee ibie ka i wee protect ya ndị be unu imetekwie imeterie chai ịlụrụ a na-apụ eze enu mba imeterie ikwesịrị ịgwa nwoke nọ n'ụlọ ikwesịrị ịgwa di gị unu emeterie especially gị nwa bụ nwunye mgbe afọ sef ịnotisi na nwa adịkwa ka ọ dị ime kedu ife ijire ga-agwa di gị ọgwọdụ na ịgwara di gị that part mgbe ọ baziri na ịkpụ alụ na mmenna na ime ibie dalia unu kwụsị alụ unu amara na nwoke afọ nwekwuru ngwa na otu o kwesịrị ime ọ bụrụ na ọ chọọ ụdụrụ nwa ya kpụọ alụ na saịdị ya ọ bụrụ iwu nọ na saịdị gị ka a ga-akpụ alụ mba nụnụ alụ ọklensin or whatever o nwere ike fetie anọrọ na alụ nsị mana ọ nọ nkịta maka ọ sị na ọ ga-atụ alụ nsị but whatever it is unu emetere ya ma ịjụkwa m family ga-aja ife nwunye gị afọ bụ oriwere anya ofu mkpụrụ ụjọ adọrọ ya n'anya ọ dụrọ dị scared of you like ọ dụrọ dị scared of anybody. In fact family is more valued than you. What nonsense. Nwere onye a ga-eme ihe ka ọ dị ya mma ọ bụrụ na ọ dị gị fọtọlịrị nwa otu a fọtọlịsịa wee gwa gị ke ka ọ ga-adụ gị ke ka ị ga-esi feel. Ụfọdụ ụmụ nwaanyị bụkwa ọtachala ọka bụ oke alụ na-eme nna ihe melụ na-emegokwenụ ihe melụ na-emego unu na-adịrị aga ihe a na-aga unu na-traumatize nwatakịrị dị mụọ ike gwụrụ ọ bụrụ na ị chọrọ irelease the man na you sabi ịjụkwa na ịma release ifesolụ gị ma enye mana akwa ifu nwunye gị nọ be nna ya ya nọgodola ebe afọ ka isi jụọ gị oyi ikugbuo nwa mmadụ onye ọ ga-abụla sef ọkụ ọnya gwụgwụ before wee bịakasị anaba be nna ya akwa ịghọtago ebe i prefer ndị be nna gị more than your husband iwu ị na-ewodu justified. Honestly to me ihe a bụ opinion m onye ọbụla kwuo opinion ya inwe ike believe no respect ka e wee zorie ka e wee unu ezolele m ụdị ha nwa tell me let me heal my way ka njile aka mmalụ how to heal how to go about it. Imele ka a ga-asị na nwoke a nọrọ n'ụlọ imele ka a ga-asị na that man is not there to protect you guys. N'anya nwa afọ ga-eji wee na-afụta nne ya as a man or as a child or as what? I don't understand you guys. Ihe bụ opinion m otu na ọnụ n'okwu a ife ọ chọrọ ịma bụ wee bụrụ ya ekwesị ịgbaghalụ nwunye ya ekwesị irelizi nke nọ n'ihe a ọ na nwunye ya dọrọ mma ka ọ nọ be na ọ wee chie ezigbote echiche ọ ihe ọ chọrọ ịma. So nwanne m kedu ife ịlọ ike gwụrụ ndị be anyị daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.